and direct. No, no, boy. Abu me gwelo na boy. Ina batena agwa ya bi shesera agwa ya bi na ba no bu na gede uwa ni amokwe. On the wake up. Mr. Kenneth Chukwuka Uzochukwu. Abu me gwe nnukwu mmadụ ọ nọ n'obe anya.
na-esoro anyị na Amaokwe TV na-agwa ya bụ isi esoro anyị na-eshe vidiyo ka ọ na-aga viral. Ọkọchọ nọ n'ọgbọ kọchọn ụzọchukwu ọbụm igwe bụ ihe na-abụghị ego live and direct na Egede Ụwanị Amaokwe. Otigbo ya nnukwu mmadụ.
Eba